Ndewonu ndị be anyị, daalụnụ. Biko kpọọnụ ndị niile nọ na United Kingdom ma mba ofesi ma ndị nọ na be anyị, kpọọnụ fa na ihe na-emebineri anyị. Ihe nnu n'ụtụtụ chim ntị, a sịrị na nwoke na nwaanyị anụ di na nwunye ndị Igbo fabi na mba United Kingdom wee rapụ ụmụ fa n'abalị wee pụọ ọrụ, pụzie ọrụ anwa ụmụ nwaanyị na-abụ wee kpọbata ụmụ nwoke n'ụlọ faji ụmụaka atọ nya ụmụ nwaanyị na-abụ ndị toro eto teenagers ya na obele nwa nke nwoke pere mpe a sị na ọ dị 3 years. Fa wee rapụ fa ncha n'ụlọ wee kpọchi ụzọ wee pụọ. Fa wee nọrọ ụmụ nwaanyị ndị a wee na-edubata ụmụ nwoke ndị oyifa n'ụlọ farlasịa maka onwere onye ga-agbọfa deyi, onwere onye ga-asị ka kai. Fa wee na bulu ma mmanya ma ihe osise wee bata ndị oyifa nwoke asị na ọbụọ dị mbọsị ahụ ka fa bido mebie na fa na-emelite edu udo na gịnị. Mama fa na papa fa na-eje ọrụ abalị, mama pụọ papa pụọ. Kedu ka mama na papa si gaa na-apụ n'abalị? Kedu onye fa na-atụ anya ka ọ zụọ ọrụ fa nwa ahụ? Ndị Igbo be anyị tụrụ inu si onye mụta azụọ ka ezi ka unu si rapụ unu si na unu na-eje ọrụ unu jegburu onwe unu. Ọ bụ ọrụ ndị mmụọ kọ nke ndị mmadụ ka a na-eje? Mama ji ga-apụ papa apụọ, mama apụọ papa apụọ. Mama kwesịrị ịnọ n'ụlọ, o kwesịrị ka mama pụọ papa apụọ maka ihi ego. A na-achụ ego goloto ịchọzozie ụmụ gị ka na zụọlụ gị ya, ka rum zụọlụ gị ya, ka ebe ịkpọchibido ogo ụzọ zụọlụ gị ya. Unu ga-akwụsịnata ọlụ ndị mmụọ. Ọ bụrụ na nwoke na-eje ọlụ, nwaanyị anọlụ n'ụlọ, a na-eke ọlụ eke ekele ọlụ eke. Unu ga na-eshifti nwoke jebe ọlụ ụtụtụ, nwaanyị jebe nke abalị, ma ọ bụ nwaanyị jebe nke abalị, nwoke jebe nke ụtụtụ. Unu ama nrapụcha ụmụaka n'ụlọ maka ihe mee taa. Ndị nebọkpọ wee na-agwa m si m na ihe na-eme n'akụkụ fa ma anụkwala ihe nke a na-eme. Nsị a kedu ihe na-eme? Ọ sị na ọ bụ ndị be anyị, na ọ bụ ndị be anyị ndị eke abịago wee kpụkọrọ di na nwunye ahụ ka ezi ụlọ ọba kịta na a na-achụ ego. Kedu ụlọ ọba na a na-achụ ego? Ya ka m jisi unu biko kpọọ ndị nne na nna ndị Igbo taa gị afa so that ka ụdị ihe amelu nne na nna ndị Igbo taa ka ọ ghara imefe. Ọ na-abụkwa nnụchata nkọcha ka ọ bara unu uru, ka unu wee welie wee ka unu ghara ịma n'ọnya. Maka ọ bụrụ na ekwupụtara nekwa ihe meli mmadụ ka i welie mụrụ ihe, ị ga-emekwa ịma n'ọnya n'onye obodo oyibo. Ọkwa anakọlụgo ụmụaka ahụ asị na fa nọ n'okwu na ụka kịta, nnukwute okwu na ụka. Kedu ka ihe a si wee mee? Wee sị na papa na mama na-abụ falicheche nri abalị fa edobela ụmụ fa nri abalị, nye fa nri wee kpọchi ụzọ niile chilika ijebe ọlụ, wee sị fa nọrọ ụzọ ụtụtụ fa agbanata fa wee bụ na a na-anọ asị na ụmụ fa bụ teenage girls, na ofuke dị 15 na ofuke dị 16. Nke ọzọ nke ọdụdụ bụ nwoke, ọ dị 3 years. Fa wee kpọchie fa ncha n'ụzọ kwa mbọsị, ọ bụkwanụ mbọsị iche kwa mbọsị. Ụmụaka wee malụ mgbe na papa fa na mama fa na-eje ọrụ na fa anara anatatịla ụtụtụ. Ịma ihe ụmụaka mere? Ụmụaka wee kpọọ ndị oyifa nwoke wee na-abịazi fa na-asị ana m atụ egwu ka onye ga-agbọ. Ozigbo nne na nna jebekwere n'ọrụ fa akpọ ekwentị, ndị ụmụ ikolobịa awụlụ gingingingingim wee bịa. Ụfọdụ ụmụ ikolobịa ejila aka fa na-akpọfa sifu ọgabago fa wee na-akpa ndị nne na nna sọdụ n'isi. Ndị nne na nna amara Chukwu medịrị ebele na ụmụaka atụtara ime nọ unu ga-eje wee mee fa test. Ịgbụọ nwa ọbụlụ nwaanyị amanye ya ọgbụli ejiri ihe eji agba na ntị agba n'anya. O wee bụrụ ya ọ bụkara na ndị ori ka fadubetelu unu fa akwakwuo ma ngwongwo unu mkpọtụ na-eme. Ndị nebo wee kpọzia ndị eke kpọrọkpọtọ wee gbaa n'iru nnefi. Ya bụ ike ọkụkụ wee gheli. Kedu ihe a na-afụ ihe nka? Ọ bụrụ ihe mmadụ tinyere onwe ya. Nwoke biko na ihe unu ga na-eme, ma ndị achọrọ m ka ụdị ya na-eme ndị be anyị mgbe niile na ihe unu ga na-eme bụ nwoke biko jebe ọlụ ụtụtụ, nwaanyị jebe nke efifie, ma ọ bụ nwaanyị jebe nke abalị, ma ọ bụ nwoke jebe nke abalị, nwaanyị jebe nke ụtụtụ. Unu arapụ na onye ọbụla n'ụlọ
a ga na-etielu ụmụaka anya o nwee ike kịta fatonyite fa agaba ori maọbụ fa akpụba mma fa akpụba egbe fa emebe ajọ otu. Kedu onye unu na-arapụli ya ka ọ zụbala unu? Ihe anụnwa bụ ihe gbagwojuru anya wee bụrụ ihe anya mmiri. Kedu ka fa si ga-eje wee pụta n'ụdị okwu na ụka nke a fa tinyere onwe fa na nganga? Eji m aka na o nwere ọtụtụ ndị ka na-eme ọ bụ ya ka m jipụta na-etinye akpọ welenu vidio tụọlụ ịmalụ na nwanne gị nọ na United Kingdom welie tụọlụ ya maka ịmara ma ọ na-eme maka ụdị nsogbu nke a bụ nsogbu siri ike mmadụ anaghị apụta na ya. Ụfọdụ oluo na nnakọrọ ụmụaka maka ndị aka dịkwa onda felubere 18 ma nke dị 3 years nke obele. Kedu ihe a ga-akọ ihe nke a kịta amara ma anakọgolufa ụmụaka maka ndị nwe obodo fa ejiri ụmụaka egwu ụmụaka bụ na number 1 first citizen fa followed by ndị elderly. A sị na ụmụlụ zụọ ọ bụrụ ndị Igbo kwulie n'okwu. Now onye na-azụ maka ego mba na rapụ mgbe ụmụ gị tolite. Ama m pressure ga na-asị gị kpataba ego gị bunetebe ego gị lụba nke a gị lụba nke ọzọ mana ịgara amaghị ndị mmadụ na-efevo mmadụ. Ihe arapụ di gị jebe ọlụ gị na onwe gị ije obele ịnata mgbe ụmụ gị ahụ tote anaghị azụchakwa ụmụaka azụcha falụkwa teenagers. Ịfụkwa na o nwekwa chapta ọzọ ifu na o nwere chapta ọzọ fa na-asaghete ihe mara ka o si ga-eme. Ụmụaka a na-azụlite fa wee lukwe na nka mgbe fa nụkwalụ di ifụkwa chapta ọzọ. Ọ bụrụ na ịzụrụ ọfụma diva abịakwa na-ekpesa mkpesa na-asị na-enyere fa home training na mama fa azụrụ ọfụma. Ọkwa mama ka ọ ga-eti n'isi ya bụ mama isokweli papa na-achụ ego gwongwom iji nwayọọ ṅanata azụ maka mgbe ọ ga-afịọ ọ bụrụ na fa nụọ di fe mere ọfụma be diva asị na o yiri nne ọ na-akwa afịa arụ ihe gbalụọ asị na o yiri nne na ọ bụ nne ka oyi mana ọ bụrụ na ọ na-eme ọfụma ọ bụ nne ya ka oyi. Ọ bụrụ ihe ndị Igbo be anyị na-ekwu ndị be anyị ọkwa eziokwu ọ bụrụ eziokwu ka m na-ekwu nwa gbaa njọ o yiri nne ya bụ ndị mama sevuonu bak unu sevuonu iru unu iso na-eje na-achụ ego gwongwom ije na-eje na-achụ ego gha ego nri unu na-eliju afọ ozugolo unu da ndụ na-agbaghalị ihe emechekwa gbaghalị ya. Ana m afụ ndị niile na-eje ọlụ ma ọ bụ na-eme nke ọbụla na-emesizi ike fa azụchago ụmụfe etochego ụmụaka rapụfa ka fa lugodi 18 tupu i wee gbaghalịva gwogwogwo mgbe ahụ fa amagolo ihe mgbe ahụ ka eji asị na fa bụzi adọlt. Ndị be anyị ekenekwa m unu ka emesịa onye nwekwele ntị ya amụta akọ ọkwa ihe mee mmadụ ka onye nwere uche ji amụta ihe akwa echegodi ka o mee gị. Biko kesee na ihe anyị a ka ọ rute onye ọbụla ka onye ọbụla ghara ime misteki a. Ndewonu ka emesịa.